biko Igbo mụrụ nze m ọzọ na-atịnu na-asị na gịnị ma ọsọ gidigidi emerụ ahụ. Na mmechara vidio ha mi Amerịka ruturu wee kọwaa ihe gbasatara nwunye nwanne nwoke ije dide nwanne ya nwoke gbasara ma achọ nwanne ya afọ. Mgbe chefuo fonu m wee pụọ bịazie ka m were fonu ọ bụ na DN m ejugo iwe nepụ anya almost 800 and o wee bụrụ ụmụ nwaanyị na ụmụ nwoke ndị na-edina nwunye nwanne ha nere anya mgbe nwakwa nwanne ha nwụchara eme ha omenala ma ndị na-ara nwunye nwanne ha n'ihe na-esiri ike na-edina nwunye nwanne gị onye nwanne gị aka. Mmadụ nọzikwanụ n'ala Igbo biko enwezikwanụ okenye ga-ekere ndị ụmụazị ga-ajụta ajụjụ. Ịmakwana asị na ebe ọbụla egbukwara ọhịa na ebe ahụ aghọọla isi ọhịa. Ebee ka ndị okenye ala Igbo jere ka nzikwa ihe ọnwụ ji wee ju everywhere. Ka gịnị na-eme na ndị bụrụ onye nne na nna na-ebe a baa ụlọ Jesu ọnwụ ga azụ je kụziere ụmụazị ya kwesịrị ịma. Ana m asị gị baa ụlọ Jesu ụmụ ọkwa ị nwere ka ị ga-enye mmadụ wee na-ara nwunye nwanne ya nwoke ịma na ọ bụ arụ na omenala Igbo. Nwanne gị nọ ndụ nọ na-akapụrụ ya ị na-enye nwunye kọndishọn. Nwaanyị mara ahụ jijiji jebe mgbe nwanne di gị gwara gị otu ị nwekwara nne na nna gị nwa nwụkwara ebe isi pụta. Di gị ngwere anwa nwanne gị bịakwute gị ka gị na ya mee enyi ị nwekwara nne na nna enwekwara ụmụnne ịkọtarụ enwekwara okenye ịgbaji ebe nna gị gbajekwa ịnwere mmadụ be na gị nwekwara ikwu nne. Ị ga-enyesi ya na ihe nwanne di m na-agwa ma a ga-asị gị tia kere na-ekwu okwu a ọjị ikuchi gị ọbịa ma omenala wụpụ mmanya mee ihe ọ kwesịrị ime. And ọ na-akacha njọ ndị abịa obodo oyibo onye bie western world o chefuo ochie na aka ya tọnda ga-agbagbuchu unu ịbatazie na-enye nwunye nwanne gị kọndishọn gịnị ya na-edina secretly ichi onwe ya sị gị edina na nwunye nwanne gị ekuchi na nwunye nwanne nwoke ma ị chọọ ma ọ dabara ụnụ na mepụ na omenala a na-ejere ya ụka ọjị mkpụrụ ịnụ ose ọjị na ofu mbele mmanya ọkụ a ga-awụpụ n'ala. Kedu ihe ọ bụ ụmụnna mmadụ na-abụ na ịta nọrọ gba aka ebe a na-ejeri ọkụshọn iche ọkpọ ndị be ha ofu onye abịa ya ka unu ji wee na-emekọ. Amụ m na-atọrọ m ụfọdụ ihe ụmụ unu ga-asọkwa na ndụ a ka nzikwa ihe ọnwụ juju n'ala Igbo. Ụfọdụ ga-asị ụzọ adịghị obodo tọnda ga-erote chọbụ ọbụla onye nọ ihe mgbegodo those ladies biko jigodo nje eche ebe unu ga-akpụ arụ tụchara imepụta onwe gị nwanne dị gị dina gị ma na-arụ n'ofu ọbara ka na-asụ ebe a. How will your husband feel? Emeghe omenala kwesịrị ka eme onye ọbụla na-eje ụka chefuo onwe God will forgive you. Aka m adịghị ya o ekwupụgo m nke m na-ekwu enwetabeghị m onwe m since 800 and ndị nke a kwere wee kwupụta adị m ajọ ọjụkwa unu biko jigodo nje kpụ arụ forget ya na ya aramara nwanne di afọ na je nsọbagodo na onwe unu maka ma oge set o bido ịgba ụgwọ onye agbakwa n'ọsọ ọ bụla ka ọ ha n'ọnụ daalụ m. Ụmụnne m ndị ọma ọ ga-adịrị mma ọkwa unu fụrụ ife nwanne anyị nwaanyị sista anyị nke Save the Widows unu fụrụ ife ọkụzi unu afụrụ ha facial expression ha facial look o wute mụ maka ụdị ọnwa na nwoke taa na ụdị arụ a na-eme kịta ọtụtụ achọrọ ịma kedu ife ori iwe naba kedu ụgwọ a na-akwụ maka ya. Ndị mmadụ ka ya nwụọ ọtụtụ ọnwụ ka na-abịa enwe ndị dọkịta na-anwụ in silence endechekwa m anya na agbụrụ a wee fụ na ife ndị agbụrụ a ife kọrọ ha bụ ọkwa ịfụrụ self control ha laki ya ọkwa ịfụrụ integrity ịfụrụ patience. All social media mere expose the terrible condition and the rotten heart ndị mmadụ nwee kịta. Enwere any regulatory body na control ife a na-enene ọkacha immoral content no censor board. Our government dịkwa so naive about it. Onye ka o ji agbanye nọkọta anyị afụzie vidio o nwere nke obere nwa ngosi oge gara aga efu obere nwa erubo 10 years ọpụta sị na abụ m nwa na-ata nwa ana m ata gwogwo ana m ata nwa unu afụ dị vidio na-ekwezie dị small boy na small girl ka ha na-aka akọ friendship ụmụazị akebe ha aka ndị ọ bụrụ nwa uriom ọkụkọ ma ọ bụ na ha dị n'ọkụkọ ọ na ha bụrụ nwa uriom ọkụkọ. Unu nụzi ife anyị dọsụ kwukwa ife mmadụ zitere ya nwa 7 years na-edina nwa 6 years ha were vidio na-erekọdụ ya postuo na social media. Ị ma na ibe n'uche ụmụazị a na ife ha na-eme bụ ife ziri ezi. Ọkwa anyị nwa na-ekesa vidio ndị gba ọtọ lik vidio ọ na-afịọ nke nwoke Equatorial Guinea pụta anyị efesasịa nke chi na-asapụta anyị efesa nke eze nwaanyị pụta anyị efesa onye na-atọ okwute n'ahịa ọma onye ọya ada n'isi. Anyị na-anụ akụkọ incest a na-anụ akụkọ nwoke idine nwoke nwaanyị idine nwaanyị kịta ụmụazị arịawara kidney kịta ha ya ebidokwa ịda HIV na S. Ndị okenye a na-edi faịlụ minors arụ a na-eme n'obodo
arụ a na-eme n'obodo. Ana m agwa unu nke bụ eziokwu ịma na ọtụtụ mmadụ obi emekwa ha jee labụ kịta due to the ajọ ndụ ndị mmadụ na-ebi. A whole you gịnwa ichetara onye bụ in the past, the firebrand. Icheta ka isi atụ egwu Chineke in the past. Ana m agwa unu oge ncha jee nene www.abortion.com ka ịfụ how many millions of souls ụmụazị a na-west. Nke a bụkwa nke a na-erekọdụ na western world ebe dị civilized, ebe dị legalized. Kedu one single benefit ị nwetago n'ife ị na-emegheri? Kedu one single benefit? Ma widow di anụ, ma single ladies, ma married people, infidelity, unfaithfulness. Kedu one benefit? Mana mma agụrụ gị numerous disadvantages. Mma agwa gị the lost or ife dị gbasara akpa nwa lost womb or maka STDs. Maka STDs dị ụzọ na-abụ enwere sexually transmitted diseases, nwee sexually transmitted demons. Ka maka the shame, ka scattered homes or loss of dignity. Kedu nke anyị agụghara ibe ya? Emecha ife anyị chọba ụlọ ekpere ebe anyị eburu gị amụma, ịchọba ebe anyị ahụrụ gị ọhụ, ịchọba ebe anyị emerụ gị miracle, signs and wonders. Ọ ife nji agwa unu na miracle without salvation is a jamboree and the entertainment extravaganza. Mana ọkwa ịfụrụ salvation without a miracle is a guarantee to divinity. Oh yes, ekwere ka onye ọ na-aghọrị ya gị. Don't let anyone deceive you. No signs and wonders, no paramount. It's a lie. They are necessary tools for us to walk, but not for confirmation. Man, the main thing, you can get healed and still go to hell. You can get the fruit of the womb and you are not saved. We measure the minor and the minor the major. That is the problem. Look at John the Baptist. John the Baptist was the greatest among all born by women, confirmed by our Lord Jesus Christ. He confirmed it in the Bible. Man, no matter any single miracle or man, yet in the modern troop inside the desert, only the truth will set us free. One of times with that number that miracle is expensive to God, but salvation is an income. Only salvation can cause celebration in heaven. The greatest miracle you need now is salvation. No two ways about it. There is no gain in sexual immorality. There is no single gain. 1 Corinthians chapter 3 from verse 16 to 17. Now when you destroy this temple, the Holy Spirit will destroy you. Sexual immorality no dey pay. Charlie for joy, Charlunduruni, he embrace a chastity. It pays to serve the Lord. God is not an option, He is a necessity. This is Brother Paul Chibuoke Messiah.